Otodeli Jesu. Tata boka nke diwe nani Jesu Kristi. Ezenko wanine. Christ the King. Afonka wa naroka. Igbo Catholic Community Jobia Nyekene. Ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na-aga achụ aja maasị tata na aja nke maasị tata ndị ukwu oyoyo na-enye Chineke ekele ka o si chekwaba anyị niile n'arọ 2024 wee na-ayọkwa Johnny Messi na ndị niile ya aga njem were na-ayọkwa Chineke idu anyị n'arọ ọhụụ nke ya abanye 2025. Ndị Knights and Ladies of St. John International ndị otupa na-enyekwa Chineke ekele maka ngọzi ya nchekwaba ya n'isi ndị Cadet and Juniors ha Cadet and Junior Knights na ndị ụmụ nwanyị Lady Auxiliary ka Chineke na-eme ka ha na-abawanye na kọmandịrị ha. Frank na Louise Okoye na-enye Chineke ekene na-asị happy birthday n'isi Ede Ochie Okoye, Helen Ebuniwe, Priscilla Bekobe, Eje Ebo na-ayọkwa ngọzi Chineke amara ya n'odudu ya. Ngọzi Ezike na-enyekwa Chineke ekene maka amara ya n'isi ụmụ ya na-ayọkwa ka Chineke na-echekwaba ha na-edu ha na njem ha niile na ndụ ha. Linus na Maria Oluchi Oke Osisi na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya na mgbapụta ya n'isi etiti ha niile. Joabe Kobe na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka o si wee zọpụta nyanwa na nwunye ya na asidenti nke okporo ụzọ na Satọde abụọ gara aga wee na-ayọ ka Chineke nyekwa ha ahụike ka ha gbakee si na ya pụta ọsịsọ. Megi Omakụ na ụmụ ya na nwunye nwa ya na ụmụ ya na-enyekwa Chineke ekene n'isi si ịwayo Omakụ, onye a na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche oge ugbu a ọ na-elota ọmụmụ ya were na-ayọkwa amara Chineke n'isi ya na n'isi ezinụlọ ha. Ezinụlọ Ọgamaka na-enyekwa Chineke ekene maka ihe ha yọrọ Chineke o were n'onu ha. Ọlụchi Ezike na-enye Chineke ekene na-asịkwa happy birthday n'isi Ọlụchi Ezike na Chizoba Irechukwu na-ayọ nchekwaba Chineke amara ya na odudu ya. Demian na Justin Nwiwu na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụnụ n'ezinụlọ Nwiwu na n'ezinụlọ Ojinnaka. Ezinụlọ Ụfọndụ na Ọkọdue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe
ututo na Ngozi Ehieze Okeke na-ayọ maka mkpụrụ obi Oliver Chukwumezie Ogo. Emma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Chuke, Innocent Ụbọgụ, Teresa Ụbọgụ na Ernest Ofiabulo. Osi na Nneka Ụfọndụ na-ayọ maka mkpụrụ obi Dominic Ụfọndụ, Augustine Ututo, Rita Ututo, Father Julius Ututo, Silas na Justina Okeke na Frederick na Maslena Okudoba. Maxwell na Ngozi Ogoke na-ayọ maka mkpụrụ obi Adolphus Ogoke na Mary Ogoke. Ezinụlọ Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Ejike, Chidimma Ejike na Uchenna Ejike. Rose Mmụọ na-ayọ maka mkpụrụ obi Edwin Ọbalugo, Juliana Mmụọ, Daniel Mmụọ, Emeka Mmụọ na Caroline Ume. Emilia Ọnọra na-ayọ maka mkpụrụ obi Juliana Ụzọamaka Ọnọra. Cecilia Odim na-ayọ maka mkpụrụ obi Brita Chinwe Ututo. Julius Ekomodi na-ayọ maka mkpụrụ obi Cecilia Okoye na ndị niile nwụrụnụ n'ezinụlọ Ekomodi. Obinna na Oge Ọkọlue na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ụkamaka Uganọchie, Ifeyinwa Ezemwakụ na ndị niile nwụrụ n'ezinụlọ Ọkọlue na Ututo. Demian na Josephine Nwiwu na-ayọ maka mkpụrụ obi ndị niile nwụrụ n'ezinụlọ Nwiwu na Ojinnaka. Pauline Sariguzo na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Olomma Osuagwu, Geoffrey Ojimmadụ Osuagwu na Victoria Ifeyinwa Ijaru. Ndị grandmother niile na-ayọ maka mkpụrụ obi Irene Aboti. Fidel na-ekene ọmụmụ ya na-ayọ maka mkpụrụ obi Maureen Anna. Ngozi Ezike na-ayọ maka mkpụrụ obi Angelina Nwakwa, Chijioke Nwakwa, Ifeanyi Nwankwọ, Cecilia Ezike na Godfrey Ezike. Joabe Kobe na ezinụlọ na-ayọ maka ndị na-ayọ maka mkpụrụ obi Fidelis Abekobe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na otuto tinyekọta ọnụ na
Chineke pụrụ n'ihe niile, onye dị ndụ ebighị ebi, ọ sọrọ gị ime ihe niile ka ọ dị ọhụrụ n'ime nwa gị hụrụ n'anya, onye bụ eze nke ụwa niile. Biko, were obiọma mee ka ihe niile kere eke azọpụtagoro n'igbu ohu nke njọ na-esepụrụ ebube eze gị, ka ha na-eto gị akwụsị akwụsị site na inwe naanị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara na akwụkwọ onye amụma Daniel. Ka m nọkwa na-ahụ n'abalị, ahụrụ m onye dịka nwa nke mmadụ ka o si n'urukpu nke igwe na-abịa. Mgbe o rutere na nke onye ahụ na-adị site na mbụ, e mere ka o guzoro n'ihu ya. Onye ahụ dịka nwa nke mmadụ natara ike, ọchịchị na ebube na alaeze. Obodo dị iche iche na agbụrụ dị iche iche na-asụ asụsụ niile wee na-efe ya. Ọchịchị ya bụ ọchịchị dị ebi nke a na-enweghị ike ịnapụ ya. Alaeze ya bụ nke a na-agaghị emebi emebi. Okwu nke Osebụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: di nwere ugwu eze, o yiri ebube eze ka uwe. Di nwere ugwu di nwere jiri ike kee onwe ya n'ugwu azịza. O meela ụwa ọchị, ghara ịnọgharị n'ọnọdụ ya. Onyenwe anyị, ocheeze gị sitere na mgbe ochie a guzosi ike. Ị na-adịkwa adị tupu oge ọbụla ebido azịza. N'ezie, atụmatụ gị kwesịrị ntụkwasị obi. Ịdị nsọ kwesịrị ụlọ gị. Onyenwe anyị, otu a ka ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi. Azịza.
bụ onye akaebe kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye mbụ esiri na ndị nwụrụ anwụ wee mụọ. N'eze ndị na-achị ndị eze dum nọ n'ụwa, ọ bụ onye ahụ hụrụ anyị n'anya, nke na o ji ọbara ya gbapụta anyị n'ajọ, o wee mee ka anyị bụrụ alaeze jupụtara na ndị nchụaja, ndị ga na-efe Chineke nke ya ya na anya nke ya, ka ebube niile na ike niile dịrị ya ebighị ebi. Amen. Ọ bụ onye ahụ na-abịa n'igwe ojii, mmadụ dum ga-ahụ ya, ndị ahụ mara ya ube ga-esokwa ahụ ya, ebo niile dị n'ụwa ga-erukwara ya uju. Ọ bụ ka o si mee. Amen. Onye nwe anyị Chineke kwuru sị, abụ m isi mbido na isi ngwụcha, onye ji ike niile ahụ dị ụwa, nke ahụ dịbụ adị na nke ahụ na-abịa. Okwu nkọsi ụwa. Onye ọbụla guzoro n'eziokwu na-anụ olu m. Oziọma
Happy Thanksgiving or Happy Christmas. Christmas. The mother did not decorate for Christmas. I am Happy Christmas. So I make a legend Otosi Durutani. Na Udugu Anafa. Makanata o kanki baso nimensuko. Nsuko muloto hashakafo. Yana body tonic year. You don't have first Sunday of Advent, we go on 34th Sunday of the ordinary time of the year. We have our against God. Yeah, no, yes, so, to say, oh, can get Ilia Tona, no, Genada, Propano can keep us, be man for against God. Macana Sunday night, I get Advent, Sunday came on Advent. So we are coming gradually to the end of the church's liturgical year. Next Sunday we begin the first Sunday of Advent. And so all we hear the man, I need a media for Oka, a guru, Messi, the way I could get the media for no one Christ the King. I want to know Tomato before Jawaba, I'm an and the group is sacrament, the Bambona, many and why you want to offer each cover one in Jesus Christ forgive me. Do you believe that? Makana, the mind is we are celebrating the feast of Jesus Christ, the King of the universe. So, give me what universe. Always do good. Kowara here with universe. Makaniko then the galaxies. Yana other planets. Because of what kind of Yana or Yana body Earth. Ever Earth. What of other planets? Jesus is king of those planets. So when we talk about the universe, we are including everything without excluding anything. So now yes, so when we say that Christ is the King of the universe, what does that mean? The young people here who are coming to ask English. Can you help us? Na Christ is can you help us? I'm not only my about 5th November. Then we hear about Jahapia. Get him about 5th November. I took travel to Apia. I don't know some kind of at the long run, the election results came out, and then people started reacting to that. So for the Bramsio, or Kamala win, or Trump win, I don't care. All I know is that Jesus is my president. And then you know to the Basilia. Do you feel that way? Mao Kamala win, or Trump win, that Jesus is my president. No woman will give you my president. Do you believe that? We have a problem. Somebody made that expression, in reaction to the election of the results. I felt like, Christ ain't give president. Why? What Christ is the king.
not the president, because next 4 years, when I not like it, I that's the issue. And that's where the difference comes, that when we make an analogy of Christ being my president, it is not a good analogy, because what we are celebrating today is a profession of our faith. That Jesus Christ. It is not democratic. One can be your president for 4 years. The next 4 years, if the person doesn't perform, you send the person packing. You say, you go to Superionia also. Mananka, all the old line at the Northern Kembo, Agabotana, Mistena, Abubo, Daniel. Also, I saw one like a son of man coming on the clouds of heaven. When he read the ancient one and was presented before him, the one like a son of man received dominion. Nonya ha yiri nwa nke mmadụ natara ọchịchị. And then towards the end he says his dominion is an everlasting dominion. His dominion is an everlasting what? Dominion that shall not be taken away. His kingship shall not be destroyed. So Christ is my president. The kingship of Jesus is forever. It's not something that you can say, Jesus is my king today, and then tomorrow you say, he is not my king. And so then, that then helps us then to begin to think. When I say that Christ is the king of my life, what does it mean? Can you help with that? I want to with me. So 4 years ago, can you help with that? I say Christ is the king of my life. What does that mean? That sounds very intellectual. Christ, how can you explain this to these kids listening to us here? So when I say that Christ is the king of my life, it's not just a theoretical statement. Implications in my life. When I say that Christ is the king of my life, then we begin to come home. So for people who are family people here, if I ask you, is Christ the king of your family life? What do you think? Yes. Everybody says yes. What does it mean then to say that Christ is the king of my family life? It then means that no one in the family is treated as a means to an end. Where you take that your wife, your husband, your child is a means to your end. You reason there, you get benefited from that will not benefit them. Okay, Washington DC, every one of our sisters, Sidra, Nako, Tihesh, not go down to me, filing for divorce. No can. So the situation will go, oh yeah, we're medical doctor. There was somebody in New York, they are making it, they are loyal to the Then, memory in all of
kpọrọzi ya lọtaba US. Mgbe a kpọtaziri ya ha bịa US, as time went on, this man was noticing na ihe nwoke a gwara ya na ọgwụ abụghị ihe ọgwụ. Ọ gwara ya na ya na-arụ ọrụ dịka nọọsụ n'ụlọ ọgwụ, mana bịazie kpọtazie ya ebe a chi na-abụ na tie abụọ ha na-ebi, ọ na-enotisi na enweghị ebe ọ na-aga during the day. Enweghị ebe ọ na-aga during the day, ihe onwe ya gawazie na-arụ ọrụ, ọ bụrụzie na mgbe ọ bịazi chọpụtazie na nwere ọnụ ụlọ ọgwụ ọ na-arụ, ọ bụrụzie na ọgwụ taxi ka ọ na-anya. So ebe a ka okwu bidoziri megide sewe ọgbọwa ya obi si he didn't tell me the truth. Ọ bụzie na agbanye n'ọla kpọrọzi ya kpọta ebe a ya dịrị ime ọrịa, only for her to realize that she was in the wrong place. Ọ na-asịzi na ya agaghị ama n'ihe abụghị ya hụrụ ma kwere. So what I'm saying about Jesus being the king of my family, that's the kind of situation I'm pointing to, where people use others as a means to their what? As a means to their what? To their end. I was saying in Nigeria, and you did it very perfectly by making sure you waited in Nigeria so that and then that marriage is all in very, very difficult situation for this girl. If Christ is the king of my family again, how do I look at my kids? Am I looking at these kids as means to my ends? I can afford my age to have. Also, you use as your way of getting what you want, not what they want. Another thing I get about our personal lives. Christ is the king of the universe. It means that he is everywhere, being our king in any aspect of our lives. For instance, our private life. If I ask you now, is Christ the king of your private life? What will you say? I don't want yes, also. Good. When I come to say again now, what do you do privately? Can you hear them? What do you do when somebody is not looking at you? Will Christ be comfortable sitting by your side when you are doing that? If you actually say, Christ is the king of my personal life, what you do in your personal life, can Jesus be present with you, feeling comfortable while you are doing that? So the young people here, when you are surfing the internet, will Christ be comfortable looking at you, looking with you, what you are watching on the internet? Including what you are watching on TV, what you are looking at your device, what you are looking at on your computer. Is Christ the king of your personal life? That's the way I want everybody to think about it. Will Christ be comfortable, relaxing with you, enjoying what you are enjoying in your private life? If it is not so, then there is time, there is need for some change. What of our profession? Take a father, more than a is Christ the king of my profession? Think about what you do for a living. Is what you do for a living fundamentally oriented to the reign of Jesus Christ? Or is my profession ordered in such a way
that my policies, everything we are doing is strategically immoral? That's the question we need to ask ourselves. Professionally, is Christ the king of my place of work? Correct. Yeah, one of our sisters, how are they in charge of deciding who to approve for insurance and who to disapprove? So, all our queen and Maggie, give no law. And they work with your insurance, health insurance, or cover this procedure and agreement. On how one they decide whether to deny you insurance or whether to approve. Is very, very huge. They are trained in such a way that whatever insurance claim you put in, only you make sure that one sentence or one word or one phrase or say deny. The more you do that, the more profitable the insurance company is getting. That is the ethics of the work. When she begins to think about the many people that have been denied, and most of the people are dead. Some of them died because they couldn't have the money to pay for the treatment. Because of that, I say insurance are covered here. But that was her job. Her job was the more you can deny, the more for us, the better for us. And that's the way the company is seeing it as profitable. This is the reason why I can't continue with this company. This is their mode of their own ethics will deny as much as you can to save us money. And so that's the thing we have to think about. The work I do, how moral is it? The work I do, is it based on a strategy that is fundamentally against the Christian values? I can do why. Another thing I can do about Christ, being the king of the universe, being the king of my life, can he also be the king of my body? Christ, what if he was we have to think that way, because we cannot say that what I do with my body is not under the reign of Jesus Christ. Because I know Christ is king of the universe. We are also professing this belief and faith that all my body, everything I have, is under the reign of Jesus Christ. And so it begins to be something very worrisome when I don't care for my body. Everyone big I put a trauma inside the hospital. I have somebody who have overdosed. When the person is also using the drugs, the person might be thinking it's for recreation. What are you wondering? But many a time they come in, we are thinking they will wake up, and they never wake up. Opposite 121, 119, 118, and 123 came in, overdose, brain dead. I don't know whether you are getting what I'm saying. When we say that Jesus is the king of my life, he should also be king of my body. So that we are very careful in what we are feeding our body. Because when you feed your body with something bad, you will die. You may think you are recreating yourself. No.
that joy will only be temporary. And by the time you end up in the hospital, it is late. Because many a time you do the drugs where nobody is. And before they find you unconscious, your brain has already stopped circulating oxygen. You are dead, and it is irreversible. Very irreversible. So we have to be very careful of what we are ingesting in our body. Because our body is also the temple of the temple of our body is the temple of the Holy Spirit. So when Christ is the king of my life, it also means that we have to take care of this body. Because we also believe in what we call bodily resurrection. Nobody pass on the Christ in Galilee case. I who I guess you know who make any but I want to very necessary. And so today, as we profess Jesus to be the King of the universe, we are also expressing our belief that He rules in every aspect of our lives. When we think about Jesus being the King of my life, we also talk about our relationship with Jesus. How do we relate with Jesus? Through prayer life. But we also stay in contact with the King through what we call prayer. So how is our prayer life going? Do you devote time to be in contact with your King? You don't have any contact with Igbo. That is what we are thinking about right now. How can you maintain personal contact with your King? Through prayer. Through what again? Can somebody tell me how we can maintain personal contact with Jesus? Through yep. Adoration. Adoration, very necessary. And through what we call the sacraments. Give sacrament. Give sacrament. Sacrament is the only way. I mean, get grass in there, get so please it and they see here grass and without the sacraments, we are completely starved. Only going out there. Through the sacraments, that's the place where we are trying to connect with Jesus. Because all through through confession, through baptism, through confirmation, all those things are the way we get life, divine life from Jesus. So what is your sacramental life like? Can you make a confession last? Can you make a confession last? Can you is it something that you do once a year or twice a year or something you do constantly? When last have you received the sacraments? Because often you check and make a sacrament last, then it means that something is going on that you have to address. Because it is through the sacraments that we remain in contact with this King who is the King of my life. And that is very necessary for all of us to go home with. Another way we can remain in contact with Jesus as our Savior is by claiming that He is also the King of my mind. Mind. Is Jesus the King of your mind? So how do you think? I grew up we are real intellectuals in our various fields of education. You are feeding your mind by engaging in academic work.
Then at the same time, the way you engage in academic work, is it also the way that you engage in reading things that will also fill your mind about your faith? You don't bring back your faith, real good theological book, will be your faith. Because if you are not filling your mind with this, then something is going to happen. Our young children, when they grow up, they seem to say, I don't want to go to church anymore. So in my survey, there was a survey that was done recently, surveying our young Catholics why they are leaving the church. The survey is now indicating that they are saying that nobody is answering their questions. Yeah, now the young Catholic adults are saying, my parents are not answering my questions about faith. Yeah, how do you do pastor? Elehe faraje na bani henka. Elehe gisina Yesu Kristo bo diwan. Una mahayuru naza. And because you are unable to explain the faith to them, they go to somewhere else where they feel like this makes more meaning to me than what we are trying to shove into their throat. Because if you don't explain, they will not understand it. And the Catholic theology is not something that you say, you have to make it more understandable to them so that they can then know that this is the reason why we do it. This is the reason why we don't do abortion. This is the reason why we don't believe in euthanasia. You must have that knowledge in order to impart it on the younger ones to understand the Catholic faith in such a way that everything becomes meaningful and appropriate for them. So I Christ the King. Whatever we are professing by our mouth today, let it be something that we internalize, so that in every aspect of our lives, we may be people that live their lives in such a way that Christ is King in what we do. With this in mind, we continue with our Mass. Thank you.
ka anyị mere n'ime ala kpọpụta Chineke n'ime ekpere ka ndị kwere na anyị ọrụ ya dịka eze nke ụwa niile ka o mezuola ndị anyị na ya ekpere. Maka nzukọ nsọ na ndị niile Kristi gboro ka ha jiri obi aṅụrị na-ekekọrịta oke na-arụ ọrụ ha anyị ayọgidewe. Maka ndị isi na mba niile, ndị ukwu na obere, ka ha na-akwanyere ndụ ugwu site mgbe a tụrụ ime ruo mgbe ọnwụ anyị ayọgidewe. Maka ndị ọrịa, ọ kachasị ndị nọ n'ute nke ọnwụ, ka ha na-enweta ọgwụgwọ nsọ site n'ike nzọpụta dị n'ahụhụ nke Jesu. Anyị ayọgidewe. Maka ndị a na-emegbu emegbu na ndị na-enweghị olileanya ibi n'ụwa, ka ha na-achọta enyemaka na nkwado n'etiti ndị na-eso ụzọ Jesu. Anyị ayọgidewe. Maka ndị otu anyị, ka mmadụ niile dị njikere ịbụ Kristi mgbe ọ ga-abịa n'ebube, anyị ayọgidewe. Maka ezumike mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ọ kachasị ndị na-enweghị nde na-ekpere ha ekpere ya na ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ha site n'arịrịọ anyị dị asọ bụ Virgin Maria na-enweta ezumike ọkụ. Anyị ayọgidewe. Chineke dị ike niile, ịmara na ị nwere ebe anyị nọ karịa akarị, ewepụghị enweghị ihe anyị pụrụ ime. Biko, were ekpere nabata arịrịọ niile ka anyị bunyere gị n'ekpere nke ndị kwere nụ. Mezuoro anyị karịa ndị nsọ dị nsọ, anyị na-arịọ nke a site na Kristi Onyenwe anyị.
Nsọ
ezie sọ gị na-edo ihe dum nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị ka ha wee lụọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Yesu Kristi onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara were ajịja nye gị ekele n'otito nye ya ụmụazụ ya sị nara nke a rienụ ya ụlọ niile nke a ahụ m nke a ga-edonye maka unu. Otu ahụ ka o si mee mgbe ha mechara n'anya sị ọ bụ iko mmanya nyekwa gị ekele n'obido onye ya ụmụazụ ya sị nara nke a ṅụọnụ ya unu niile nke a iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị emere a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ na-emenụ nke a na nketa nke
anyị were mara na nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ udo nke ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị. Nye ya udo, ịdịkwa n'otu mgbe niile ka uche gị si chọọ, gị bụ onye dị ndụ na-achị udo nke ose bụ ụwa gị mgbe niile. Anyị nweta n'ụwa anyị ekele nke udo.
onye nwe anyị. Biko ka anyị kụpụkwa ụmụ anyị ha na-eme ọfụma, anyị na-ekelekwa ndị niile na-akụziri ha. Ọ bụ ihe m chọrọ point out. Ọ na-ama mma etu anyị na ụmụaka anyị nọ ka anyị na-eto ha, na-akpọpụta ha, na-ajachibere ha ka ha na-eme ihe a na-eme. Ma anyị dị na Maasị nwere nsọpụrụ, Maasị nwere oge ihe. Oge egwu ha kwere nsọ, anyị akọba aka, ọ dị unnecessary. Anyị na-akụ aka ebe anyị anọrọ na tieta nụbatara ihe m na-ekwu. O nwere mgbe o kwesịrị once in a while anyị emewe ihe, mana ememezie na ihe a na-eme na-etu esi eme, ọ bụrụ etu ụka anyị si were chọọ ya. Fada ọ bụrụkwa na mgbe ihe abụghị kọrekt eme ozugbo. Ya bụ anyị na-eme ka anyị na-eme na nwere ma ọ bụrụ ndị obodo anyị. Okwu ka m asịghị nsa akụ n'aka, bata ha na-eme ka anyị marụ mgbe na etu esi eme. Anyị na-akwalite ha, anyị esi etu a na-agakọ. Nke ọzọ, anyị amakọtago ọkwa ndị na-apakị moto ebe a sị ha paakị na enwe ihe ọdachi dị ka anyị siri nweta aka 911 akpọrọ ha bịara ebe ọ bụrụ ka si abata. Mmadụ jere na geti drive-in na-eme gị buchie moto, ma moto ebuchiri ebe ahụ. Ọ bụrụ na agbasa ọnụ bụ ebe ahụ, ọnụ bụrụ nọ ebe ahụ, uru n'ebe onye ya aba moto ahụ ka anyị kelee ya n'omeka. Silver Avalon, number 70XR052. Silver Avalon, onye nwunye. Ndị nọ n'iru ebe a sị onye akwụrụ ọtọ, ọ bụrụ ihe nwa. Mana o megokwa mmekwa izu ụka atọ ọzọ gara aga, enwere asidenti ebe ahụ, moto n'ụbọchị bọọlụ ada ya danụ ya. Biko ka anyị ghara ibutere onwe anyị ajọ afa. Ndị 911 na ambulance gara ebe a tata ibu one of us, o nwere ebe o si abata. Ọ bụ na a kpọrọ ndị ọzọ ma ndị faya ma ndị ihe a, enwere ike iji emechi ebe a ka anyị na-abụ ihe anyị ji aka anyị emetere onwe anyị. Tọzdee anụma na-abịa ya bụ Thanksgiving. A ga-enwe masị ebe anụma 8:30 AM, one mass 8:30 nke ụtụtụ ka e ji wee nwe mass Thanksgiving, inye Chineke ekele maka ihe ọma niile anyị maara oriri Thanksgiving. Tọkị ya ahụ na ezinụlọ ọbụla mostly mass 8:30 AM. Ikusa ya ọkwa ya 2025. Information here gbasara hotel, flight, Houston next year, ọ dị na board. So ije ebe ahụ, i were information ihe gbasara ya, were mebeze ihe dị na ya, bukwe n'oge. Ndị lector amalụ n'ọkwa na unu ga-agbakọta ma ndị ọfụ ma ndị ochie. Agbasa ozugbo, no exception, unu gaba na church hall ebe ahụ bụ unu ga-ezukọ. Ndị niile na-agụ ihe n'ụlọ ụka, all the lectors, ma ndị ọfụ ma ndị ochie. Igbo amaka class
aka na-achọkwa ndị na-enye aka na ya dịka esi wee mụọ ọkwa ndị dị etu agba mbọ hụ na ha pụrụ Bọni Ezechukwu ndị dịka ndị na-akpọ Nigerian National ID ha ga-abịakwa ebe a nụnwa December 14 second Saturday ka ha ga-abịakwa anyị jee na their website ibuku appointment mee ihe niile dị suppose ime na their website ọ bụ December 14 ka ọ ga-abụ ebe a oge ha ji abịa ka anyị lote na ha na-enwe working ime apply and ije ebe ahụ you choose your time and schedule your time. Maasị tata bịa bụ maasị ikpeazụ enwere n'ọnwa November nke arọ anọ. So all the November babies, ọ bụrụ na amụrụ n'ọnwa November, if your birthday is in the month of November, please may you stand. All the November babies, ka anyị kwụrụ ọtọ. Congratulations, God has done it. Happy birthday to you. Bravo, bravo, bravo to you. Hip, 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 hooray to you. Bum, bum, bum. Oh yes, God has done it. Yeah. Happy birthday. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are here worshiping with us in this church, please may you stand. First time worshipers. Anyị nwere ha. Onye nke nọ n'aka nne m nwekwa n'etiti ebe a ka anyị lebe n'anya first time worshipers. You are welcome to worship with us. Anytime you are around, please join us and worship with us here. Ụbọchị ụka ọzọ, ụbọchị anwa ka anyị ga-akpọpụta ndị niile na-aga njem n'oge ugwu anyị na-abanye. Ụbọchị ahụ ka anyị niile na ụkọchukwu ga-ekpere ha ekpere, gọzie ha ka ha jee ọfụma, nataputekwa anyị ọfụma. Ọ bụ ụbọchị ụka ọzọ ka ọ ga-abụ. Ọ bụrụ na agbasa ezinụlọ oke osisi si na anyị akpata ihe n'ọnụ, so ọ bụrụ na agbasa n'ilo ebe ọ na-abụ n'iru họl ebe ahụ ka ha ga-anọ, anyị ejebe ebe ahụ wee were ohere a wee na-ekene anyị niile nke ka nke na-ekenekwa ụkọchukwu kara anyị ụka tata bụ Fada Kenneth Chukwu ka anyị kụpụrụ ya aka.
unu gaa n'aka ekpe mgbe second segment n'aka ekpe ebe ahụ ọnụ ya nọ ndị lektọ niile ma ndị ọkụ ma ndị ochie daalụ